kemgbe anyị ga-esetụlụ down ọ sị m highest ending of 2019 na ọ bụ na Chukwu mara ending of 2019 I ga-esetụlụ down nwejọ ya sị ego niile nwebe ego onye kọdị ọ sị m na 300,000 as at that time mana o ji 150,000 wee rent ya shop welu 150 na 150 ya ka o ji wee bịa afịa o si oke na m ga-enye gị 300,000 ka itinyekwa wee ego afịa o si m oke ihe mee ya bụ na nye dị ego ebe nagara use that money that time no ọ na-elepụta ọ na-akwụnyere m ya 30,000 say no problem when enye ego ọ wele na-eme business na-eme turnover emecha increase it to 500,000 mbịa nwere afa m bite ego from my office nye ọ na-etinye na business abata 2020 oge lockdown we bịa na nke because anyị nọ holiday from work that time as onye ọbụla work from home so we bịa na ebe ọ nọ mụ ya wee solu wee je na hustle for that business that time on that 2020 during that lockdown around October that time we say na ebe ọ bụ na mụ na-agba outside why kwana no ya try ya go instead of ide gafia within why no you go in bulk from China so that go na-enwe gain o sị m na ụjọ na-atụ ya na maybe the business before we say na me put you through no one go from China na go from other countries na me put you through ya to n'ụjọ na ihe niile na-eme is in this life bụ mind we say na ihe mere bịa chọta na ya welu phone ihe chọta contact first ma bịa jụgo ya jụgo idea chọta ndị na-egote from that ndị nọ na the same market with them na-ego outside ka enweta ego contact na ego ya ego na iship ya bụ problem ologo chọrọ ịga afịa China nye 500,000 wee tinye na nke onwe wee gaa afịa from China elota na mgbe izi afịa abata ọ nọrọ ya o mechụọ o jee ifu ndị be ha ọmụnwa jebute dị afịa from airport tọọ dị afịa ọba dị afịa na-elelili dị afịa na-esendili ya ego nne otu a ka anyị si gbagide mba from nothing absolutely nothing even na be ya obi mgbe a mbịa all just one room matrasị bụ na ka atọgbọrọ ya but I never minded otu a ka esi pushgide bata 2021 ọ dịka ụzọ tiwazi I go be shops maybe investment gobe ana gobe ihe niile bata 20 nwere bazi asị ya kekwana ihe na-ekwu abata marriage ọ na-agbakasị alụsị mụ okwolie ndidi ka ọ batagwo na mụ mana ndị be ha akesiri ike na ha enweghị ụlọ na ha nwere nka so na ya alụrụ be ha ụlọ na village nwesị mana your parents nọ na town ka ihe ị na-alụrụ ụlọ na ọsị m na ọkpọrọ m na ọ bụ na anyị na ọkpọrọ m na onweghị ụlọ ọ ya akpọsa m na ọ chọrọ ịkpọrọ m jee ebe ha bi because na esemokwu dị na their family nwekwe batara 2021 I see if ego eji welu ụlọ now ụmụ ụlọ mpa ha rụrụ 13 years ago mana enwe ozi ego eji rufu maọbụ ego eji dọ ya for just all the house mana erufube ya nothing I will be see ube ego atụrụ 2021 we bata early 2022 nwesa na m ụtọ January nwesa nye gwa m na anyị ga-anụ 2019 ichego nke 2019 2020 ka wee na 2020 because of lockdown 2019 bụ na kesi belo gị ike okay 2021 isi na ya alụrụ mbụ ụnụnụ na 2022 na mụ ama nchezi gị na mụ nwee suitors na ihe na-eme bụ any suitor bịarụ because tụra 2020 6 suitors bịarụ ọjọọ onye nke bịara ọchụọ ya wesị ebe ọ bụ na ejudebe ready ka m nụrụ any of them n'ime ha ọsị m na mami eme nọ ya nwa chụsịsịa 6 of them ọkwa were phone m like this ọkpọ ha n'abala leave my wife alone o nwedịrị nke onye m ego si m ga agwada one ya kpọzina m na phone nne onye a bụ a childhood friend m ụbọchị m na-aga that journey I was crying bitterly friends ya so tinye ọnụ sị m ebe ọ bụ nọ ihe m ga-eme ka udo dị m jee mee ya wejegwa this guy say na onye a bụ onye love bika akpọsịna m the guy sị m ọ ihe a bụ ihe ịchọ nsị a ka udo wee dị bela akwa na ana m ebe akwa the guy na-ebe akwa sị m na onye otu ihe si afọ ihe na onye a ga-emesi m ike because na otu o si chọọ ka ọkpọsịsịa ndị niile nọ close to me because na onye a nwe a bad plan ebe m nọ mana amaghị m ihe mee o wee bido even na that 2021 the first thing o mee bụ na ọ kwụsị m because oge emechara lockdown ewesị na anyị ga-anachi ya back to work na always itigo na corona end gosi ya anachi all back ntọ ka anyị nachi ya the first thing for conversation ya na nwanne ya nwaanyị na-asị ya hapụkwana na nka nwanne eje nna ọdazi ya nwana nọ mana na other men ya dị niile mana ha nọkwa ebe afọ mmiri ya baa ya anya ịkwụkwana ka nnachi ya mgbachi nkịtị just screenshot ya the message send ya na my phone ihe o mere na that 2022 bụ nọ ka m kwụsị ọrụ n'elu m anọ sị na m kwụsị ọrụ ihe mere ya bụ ka m nwere the idea business ideas nwe for my own and nke nweta n'ebe na-alụ ka aja ya to his own ka o boost more so that ka o wee nwee ike maka ego ya eji wee bịa n'ụmụ and besides not chọrọ na village jee lụọ ọnụ be nna ya so na onweghị onye ya nọ na shop and ọ chọrọ ịrapụrụ ya ụmụahịa nne onweghị onye ngwa na ụmụnne m nwere anybody ngwa resign from ebe na-alụ my business nne me na
na steeti nọ nrekọ ya bụrụ so bịa na nke ya wee nọrọ n'azụ dị afịa. Ihe a na-eme na middle of 2021 awezugide dị afịa gbagide mbọ mgbe ahụ emepegozie shop na-abụ gbagide mbọ ọ bụ na ọ pụba ọmụa na manager the two shop na-enye ya account even to the slightest pin menye ya account. O wee bata na 2022 wee sị na mụ nwanyị emezi ihe again, that I'm tired, I need to go and face my life now. Ọ ka dị early na mụ chọrọ ịnachi ya ebe ọ bụ na ya nwa dịbịa ready ka nnachi ya jee chọọ ihe m ga-eme. Ihe a na-eme na Jenụwarị. Reason ihe m ji wee kwuba okwu a bụ na mụ ji esi na achọrọ m ije fụ ndị bụ ụlọ ibudo osu amụchọ ike ka esi ịmalụgo ndị be anyị niile apart from nne na nna m, mana nne na nna gị amarọ m, ụmụnne gị si ya sọsọ ofu ka mma, achọrọ m ịmalụ ndị bụ ụlọ malụkwa na ha like bifo m tinyewe isi m. Ọ sị na ndị be ha nwere nsọ manụ evu nwọrị na ndị be ha nwere nsọ na enwe na-ekwu ihe na-eme na be ha. Sị na mụ chọọ ịmalụ ndị bụ ụlọ. Oh, this is the first time anyị nwekọrọ wee gwa m okwu ọgwa m dat na ọ ka prefer his ex-girlfriend to me. Wee kwakọ ife m na m na m anya mezi o je kpọ difference ya wee yọba m ya nwa yogide si m oke m nwere na ojela na match nata nwa match ka ọ chọọ ejere ofu ụlọ be nna ya mee everything ọ bụla nọ nata match ahụ ọ na-abịafụ ndị ba iji wee gosi m na ọmụnwa ka ọ chọọ because at that time m na-agwa gị ha ụlọ m na ebe m bi before everything go m onye ọzọ ewelugo ya all my things nji biri n'ụlọ as a spinster then eburugo m ebinye nwanne m nwaanyị ụlọ ewu wee start ya happen life. My business place emechigo m ya, so I don't even know how to start again, but I was determined. When I chọta ụlọ ebe nchọtara ụlọ the day nchọtara ụlọ the landlord asị m bịa in the evening bịa make a payment that same evening. Amara m na ya nwoke because na ya nwoke nyere m aka chọta the place ya nwoke toko kpọ ya na phone ya na matụtago okwu n'ebe ọzọ ọ bịa jụ na maya kwụ ụgwọ dị ụlọ na ụmụ na waka ịsata dịka nna kwụrụ ụgwọ n'ebe ọ bụ na anyị chọrọ ịnọ na March nwere apụ esodokwu ya wee naba ọ ya ka o je March a na me that travel ụmụ na almost 1 month plus na village ya na Mpaya ha si ebe afọ jee for my parents jụ sie esi agwacha ha asị ebe for my parents wee nata na that March mgbe o ji nata mụ apakichagodo ife m dọ na-eche because as na dọ na can up the house. On in the evening of that day. Oruna Bani boy a million account because all gone on village all more the lane send the legal. But they send up to 1 million federal roof for the house. Nearly no shop nearly send the so gone at a 1 million account. And stock on in a shop. We send a more a kawago kanjeto no kwa or walum no ka for yawa in keys. Nanya Kariam card nobi. Aniha no joy an atom. Was no misunderstandings anyway. No macoberi no maka made you way to see all the years. Money akala for we were Ojechamaja, not that very night, and Namu Anana, the following day, that they call him more my parents. Kahati, no, they go for my parents, really so much was here. I had a PK date. Now I married, and I gave a wedding, a wedding in 1 month's time. Let's see, that is, in a match or got April. Let's see, get high in a wedding in 1 month's time. I did a marriage counseling. I'm on Monday Bono. Nothing. Get high in a marriage. Was not what I want. No, I only did any counseling, only did anybody than a wire and they know that I know that work that that two cannot work together unless they agree. Oh, you're gonna work most of the time. We're going to buy my father Jason or June 3rd, that's first week of June. I will be the one thing me. But say I go aqua, you banco. I will just have a as one you go la off. Okay, I want the PK. Was not likely, not on no papa as we know do. We say I'm going to be the place. Could you like a PK, but when you auto? Obia, PK one George, more PK list, and more like the list. It was not like the George. Oh, guy, I go up on about 80-something thousand, 83,000. Why I say I will go to see me, if we can now, no more delete too much. Wow, go for come on, go for. One get like, I'm one get like. No more like this list. No, I can make you a back in Neon. Then George will give me. We do for the transfer. Mr. Quanafia can get your eye, not I'm not one even anywhere. But as in the morning, as one you go for what you check the hour, we put on a million in any money hour. When the child said, wow, that day is going to be my best day. Na ABC we put take magical magic chineke go see again. We can't call it's your meeting a minus lama minus or baka. Say my young my expensive wedding. My expensive wedding. Kai aromo it's expensive wedding. Ke one expensive when here. How we go ihe na-eme once in a blue moon ka igolu ma akwa ọ na-afụgo fụ n'alụ na mụ gwa gị na ihe a na-eme m obi na bụ na m achọlọzi ife me ya bụ na m ga-return akwa because n'obi anya adịghị m mma ihe dis akwa m ga-return ya ka m werukwa ego gị nwaanyị afụle ya nwere ego gị nye gị ka ghara ịbụ expensive wedding ihe a wute m from there ihe a daa n'ọgụ ebe m nọzi na-ebe akwa ọ bịa
na bedroom si na bedroom dọpụ m na palọ si nje nọrọ na palọ abịa bakwa si ahapụ m aka nọ na bedroom ka mmanụ na ịbakwa na ife ikwu na-ewute m bedroom aka nchọ ọ kwụ n'ebe dọ nwa ọ dị palọ ebe ọ dọkwu ka m banye na bedroom wee were aka kwa m ọsụkọ palọ wee dapụ wee pịa shoulder na pila